ndị ọma, ndeewo. Ana m anabata unu na mkparịta ụka n'Igbo. Taa anyị chọrọ inwe mkparịta ụka. M ga-enye gị ahịrịokwu 5 nwere aka n'ime ya. That means in our discussion today, we are going to have 5 sentences using the word aka. Akwụma ihe aka pụtara? Aka pụtara hand. Ngwa ka ọrụ onwe gị aka. Ngwa ka anyị banye n'ime ya. Ma tupu anyị abanye n'ime ya, biko gaa pịa aka na notification button ma echefukwala like video anya. Ngwa ahịrịokwu 5 nwere aka n'ime ya. Nke mbụ, kụọ aka ka ọrụ onwe gị aka. That means clap for yourself or clap. Nke abụọ, nyere m aka. Nyere m aka. Biko nyere m aka. Ya pụtara, please give me a hand. Lend me a hand. Help me. Nke atọ, nye m aka gị. Give me your hand. I want to check something. Give me your hand. Nke anọ, gburu aka. Gburu aka. Or give me a handshake. Give me a high five. You say, gburu aka. Ị mere nke ọma, gburu aka. Nke ise, saa aka gị. Saa aka gị. Wash your hands. Wash your hands. Anyị ga-etinyekwa ofu ọzọ. Ka m tinyere gị mmezi. Nke a bụ, fee aka gị. Feere Chineke aka. Wave your hands. Ngwa, ọ bụrụ na ihe anyị mere dị gị mma taa, achọrọ m ka ị gaa like ya vidio ma zisakwa ya ka ndị ọzọ nweta ya. Echefukwala na taa mkparịta ụka anyị bụ maka aka. Aka, your hands. Aka. Enwe ihe ị mụtara taa? Eji m aka, I hope. Eji m aka na ihe anyị na-eme taa dị gị mma. Ngwa, gaa ka ị were aka mee ahịrịokwu ndị ọzọ. Ngwa ka ọrụ onwe gị aka na ị mere nke ọma. M ga-eferu n'aka ugbu a ka ọ dị mgbe ọzọ.